Ihe ndị dị n'ụlọ, things in the house. Akwụkwọ, book. Akwụkwọ. Biko nye m akwụkwọ. Please give me the book. Akwụkwọ. Oche, oche, chair. Biko nye m oche. Please give me a chair. Oche, chair. Ụgbọala, car. Ụgbọala. Biko banye na ụgbọala. Please enter the car. Ụgbọala, car. Okpu, okpu. Biko nye m okpu. Please give me a hat. Okpu, hat or cap. Okpu, hat or cap. Biko nye m okpu. Ịnyịnya igwe, bicycle. Ịnyịnya igwe. Biko nye m ịnyịnya igwe. Please give me bicycle. Ịnyịnya igwe, bicycle. Akwa, bed. Akwa, bed. Dozie akwa gị. Tidy your bed or make your bed. Akwa, bed. Akpa, bag. Akpa, bag. Biko nye m akpa. Please give me the bag. Akpa, bag. Akpa. Daalụ o. If you want Igbo lessons for your child, I'm taking new students now. Register them at igbostudy.com/children-igbo-lessons. Daalụ o, ka ọ dị.